I am an liberation of prophet. I came down because the light must enter the darkness. You think your light can defeat what lives in this wilderness? Belong to God. This is the king of the world. 280,000 demons. Yahweh Chukwuka Dibia. When I carry my What power is this? This is almighty power of Chukwu. This battle is between light and darkness. Then let the battle begin. Let the light speak. Abịa n'ife gbasara pastọ n'inwe amụ n'inwe chọọchị mana members n'ebe ahụ ịlụ 1,000 ịlụ 2,000 ibe anyị agwọọla obo nwapụla vacation and video will apply content because us any pastor kwuru okwu n'oge eme nka n'oge eme nka the day ma to any native doctor ụjọ or any occult man or any dibia or any idol that day I will drop my Bible. So you're too small to challenge my father. You're too small to challenge Yahweh Elohim. Because Akwa-Okuko said he had 270,000 demons and he had 1.16 million angels. We have all of 4 days and I give you to the I told you, give me from out to 3 years, all of you will run away from that. If I walk on the foot me, I will call my altar of Chukwuma, altar of Yahweh, to the altar in the war. You say challenge of Soludo. One day, if you don't believe him, or believe the testimony. Soludo is always please can't be shut each other. There's a common message as they attempt to liberate the Igbo. Only man who did Akwa-Okuko challenge, Akwa-Okuko send him to Ezeaku. Dịka nsikwu amakwa m ife na-afịa na Facebook kịta onye Ilepo si na ya bụ pastọ ọhaneze na-enụ dis video onye ọbụla ma onye a na-akpọ Prophet David Yahweh ngwa geenụ ntị ife a gee ntị ebe a gee ntị ka unu fụ na onye a na-achọ m okwu. This boy looking for my trouble. Gekwanti, I don't know this man. Amara m ebe afa nsi wee ba n'okwu a. Maka ana m anọkwala onwe m ba na-achọ m. Ana m anọkwala onwe m. If you don't come and beg him, you die. And if any pastor talk, he give the person 4 days, he will paralyze you. The pastor will die. Na-egekwa ntị ọha na eze. Unu na-egekwa m ntị. Ọ sị na obu ama na TB dị otu ya nwụ. Ọ ka unu na-afụ ndị ala. Ndị amụma pụtaba. When I had the word, then I was not. When I get up for my come and post and go. Get to get up for my back from the Za David, Za Yahweh. Afọ onye kpọ onwe ka ọ ya asa, afọ onye kpọ nkịtị ya ka ọ ya asa. ọkwa maka na onye ọbụla like nye ya achọlụ gị ife ya ka onye ọbụla like ya onye ọbụla fụ ya comment ka ọ tọọ ya ụtọ chọlụ ife ofu demospa ka fana bụ almost na fan ndị Yahoo bụ ofu ife ofu ọgwụ aka a na-agwọ ọrụ fa abịa n'ife gbasara pastọ n'inwe amụ n'inwe chọọchị mana members n'ebe ahụ ịlụ 1,000 ịlụ 2,000 ibe anyị agwọọla obo skolapula bụ ka ndị mmadụ karịa. Shalom, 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 shalom. Ndị Igbo niile in the morning ya mara ụlọ mma today ga-amara ụlọ mma Jesus name. O nwere ihe na-ewe na oke ite up and down nwere onye na-akpọ Akwa-Okuko ka ntị maka eme video make sure na video nụrụ Akwa-Okuko because ọ sị na ndị pastọ kwuru okwu na ọ ga-eme nka dịkwa afa na eviction ọnwa abadizi afọ nwa Yahweh Chukwuka Dibia. The Prophet David Yahweh the angel of death. The day man to any native doctor or any occult man or any dibia or any idol, that day I will drop my Bible. So you're too small to challenge my father. You're too small to challenge Yahweh Elohim. In our word pastor, get pastor one after maybe the way we did not say that pastor. Before Abraham, Jesus was born.
The idea today, any not going to get a long time ago. Jam messenger. Who are you to say there's no God? Pentecost, man, we know him as a traditional man. I'm not against any tradition. Pentecost, man, who see him again, when see, Omi if making it the Kogu, Omi if the Kogu, Nakana Chukadi making a one lawyer, or my body to Chukadi. Chukadi a one lawyer, Chukadi Benego, Chukadi and everything. So don't use your mouth and put yourself into a problem. Oh, my brother, all those hear me before. Jamison, go and ask questions in Agwọ. It's my brother. I told him everyone I said, be careful on what you're doing. They have to go traditional now. Go. They have to go traditional. They have to initiate in knockout and the money kingdom. That is not tradition. They have to tradition. We just for who na DJ. Well, now. The open child, I can't marry is nonsense. Yeah, what so also can get money. So don't deceive anybody. The woman in Nigeria, I yes, you can manage another kind of they want to say my prophecy. I'll never talk about it, but they go about prophet. Before TV Josh had died 3 years ago, I told him, you're not serving God. So, always some pastor, he can walk, say that your years and now is coming to your place. You guys need a minute to get on board. I'm a prophet from birth. I come to deliberate the world. My father is a native doctor, but all I have to do. All for them must back a fan almost my fan the Yahoo fever. Before what can I qualify? I don't even pass our pastor anyway. I'm winning a church, man. I remember seeing about 1,000 or 2,000. If I have Wallow, Clapula, Scalapula, but can them want to carry now, or if the pastor now, you're not so drug. If you are Ibobo, if all Zogwe not do me Bobo. Anya na ntị ana afụlọ bụ n'ibobo mmiri of anya na ntị ana afụlọ bụ onwe ike mmadụ akpọ okwu wetara ya afịa ya mana odebe ndị eke na ahụ ụdị ife ahụ ya eme otie ọbịa sị na m na-eme nke a mana Pastor David dokwa ọdụdụ onwe ahụma na-enu gị enu were ya jee gwọba ọya ahụma na-enu ya enu were ya jee gwọba ndị ngwụlọ kedu ife onye njiji isi wee kotala ụnụ na ngwa anụ na-akwaba enyi m nwoke ọ na-abụ njezi ya na nke omeme invitation mbịalụ ya okechọn ọ na-abịa fesi enu na ọlụ ụnụ na-alụ ndị amụma face enu ya own church onwe onye chọọ ime adreesị imenye adreesị iche unu etikwa na afa m na-atọkwa ụtọ afa m na-atọkwa ụtọ nwata nọdụkwa n'ụlọ anyụ ara akpọta m ya n'isi ya ọ bụsa ebe m nwee ike ịgwa anyị ka m wee na nke abụọ amala ama ejikwa na m wee maatụ okwu ọzọ amakwa m ife na-eme ụnụ ife a onye chọọ nnọọ inwefe m ọ chọba onye eze Jizọs onye chọọ iprichi n'ọta ọ chọba onye eze Jizọs kama ya bụrụ na afa ma nnọ bụ slipped of tongues face ya own church face ya own ministry na ọ bụrụ na ị chọrọ ka DCA bụrụ atọnụkwa na DCA to another thing atọnụkwa na DCA to another thing ịma mmenkwu ife dị ebe onye eze nọ likwa na adụdụ ọnwụ na amara m ife na-eme ụnụ ife nke a elite ibe ije otu anwụ ọ dịka ndị ama niile ala onye afe eluzukwa na chi a asọrọ na onye ala nwaanyị asị na onye ala nwoke asọrọ na onye atụba mmadụ ime ibu nwa na-afọ na soshal midia ọsọ ụnụ ka emepụtara ndị soshal midia ọsọ ụnụ ka emepụtara ndị soshal midia onye ọmakọrọ onye akọ onye akọ onye akọ ike ị na-akwa ya akwa jee deriva ndị mmadụ inwe pawa jee na-ederiva ndị mmadụ ogene dederiva
Pastor David ka Prophet David ife onye kpọkwa nkịtị anya zaa ife onye kpọ nkịtị anya zaa na be m ka nọ wee na-ekwu okwu a akpọkwana m afọ ọzọ ebukwa n'ahịa jee n'ebe onye na-ebulọ ya anya ebukwa n'ahịa jebe ebe onye na-ebulọ ya anya ara m achụkwa mmadụ okwu ara m achụkwa mmadụ okwu ara m achụkwa mmadụ okwu nwata nọrọkwa n'ụlọ anyụ arụ akpọta emi ọ n'isi ya ara m achụkwa mmadụ okwu amụma na-elu ya elu jee gwaba ụmụnna ya jee gwaba ndị chọọchị gị ọha na eze ka ọ bịakwa nnọọfụ onye makwa David nwa ka ọ Prophet David jekwa ọgwụ ya mbekwu dị ndụ ka nji agba aba onye lie ọdụ ya dụkwa onwe ya mmadụ adịghị etukwo mmiri ọma n'ọma n'isi mmadụ ada ajịkwa nchi ụzọ maka ọ naba anaba ozuo ijiji enwerekwa ife nkịta ga-eme nwa nọ n'elu n'eti nkịta nọ n'ala nkịta nọ n'ala wee na-agba nwa nọ n'elu ụja ọ dị ya ka ọnwa ife ọ ga-eme nwa nọ n'elu n'eti onwe ebe nkịta ga-eme nwa nọ n'elu n'eti David ka ife ịgbọrọ onwe ya ụgwọ adịgbuo onwe ya ada ejekwa nye eje ada ejekwa nye eje enwerekwa ife nkịta ga-eme nwa nọ n'elu n'eti ọnwa na-etili ọra na-etili oyibo onye eze bụ ọnwa na-etili ọra This is the power of God. I don't know if I tell Yahweh. Only God of that was. You go and send to the shop. I have a French. I have the internet. nwata n'ụlọ ọgụ egbole egbo na-asịkwa n'ahịa bịa nwata n'ụlọ ọgụ egbole egbo ọ na-asị ahịa bịa ma agadi nwaanyị dada na abụọ gụọ ife okwu n'ugbo ọnụ gbalụkwa adụdụ onwe agba ọkwọ ngafa onye eze ahụ ịkpọ ọpụrụkwa na amara ama o nwere nwantị na-eji mara ndị Igbo yes and that level eji mara ndị Igbo ọ jọgburu onwe ife ahụ eji mara ndị Igbo bụ na ị ga-afụ onye ohi ga-eburu egbe jebe onye Igbo buru egbe gbaa aja zụcha ohi laa onye ezuru ohi be a na-ebe akwa na-eti mkpu gọọmenti polisi bịa nyere m aka a na-emere ebe na ezuru ohi mana ụbọchị ọbụla gọọmenti ngoziri onye ohi agha ya bụ ilu ka m na-agụ ya ụbọchị ọbụla gọọmenti ngoziri onye ohi agha gba ya n'ọma ahịa nyaba aka ya n'olu ka esuzi ya ọkụ onye ahụ ezuru ohi apụta ozugbo si biko ọkwa na nwa mmadụ ọkwa na Wala wende no inside abi.
See it, I'm not seeing. Can I make it? Go for you. Wait, come on. Fire, so the fire.